Bikono, let's listen to this together. Fada Mbaka and Peter Obi after mature table tennis. Listen. It is never late to do something for God. So now, when you tell me, but and I can read here. I look at the space I can hear. So now you get your microphone. The problem is your boy. Every time you open a say, I got one on here. I don't know what more can you wish. Children are wonderful. I hear microphone. Tell me how they do it better. I have to manage your billing cover, from beginning. Onye Ebonyi enwebo he ife meaning onye Ebonyi alubo governor ebute bo ego mbute ekwugo no ya alu structure ka o malzi ife Peter Obi, who was then and of course still a former governor, butezile ego mbute ka o malzi ife ya agwa. And then he didn't also fail ikwukwa. No, it's okay. Ikupa tinyezie na ife awon na-asị ikunu na ekpele. What else is the meaning of gaslighting? Let's continue. Since 2001, I want to start. A family friend. I want to when you spend time with sister, spend some father, so what about you? Some kids do now, I don't even know. I don't even know about when I the election. You never put him man, or when I the election, or don't know. Get the year, better. More for the car. I can't do about India, absolute, Tata, better, and the adoration, whatever. I'm not worried. I'm not going to do now, they say, oh, I'm going to drink. Oh, I'm going to have a paper. But no, I want to talk. I'm never, oh, if I'm what I'm going to tell you. Come on, I never look at the lobby. What about them? Put it down to the other man. Oh, everything else over in adoration. Peter Obi, as we keep back alone, Nemesia. Maka ife nke family go dey invite na bia no ko bele as we na kwado izo running mate when as president, all right, the kwazie ba ekwezi okwu project. Even me, I would say the same. Na mechazi on oya the kwazi maka nke a akpa anu o we ne pocket me budget if I know onyan man ko si na ego bi on eli no na apia ka were okuta emechazi mana the crowd there abrugo tools to manipulate onye ayejunwe ifele we maja we natu ego. Ima na onye ije na steal your money or your life, what we going it on it to do. We fun nagota so na gebon ti of ma ni ma be ku de be to business amu ya na bia pa ni ba ye me omo no we kenye me ima ja ka kenye ye ja election ede ade ya bi no ku na ni abele na Nigeria na tafu ka na to ga tiku je ja bo fuma be to de ti adro ma obula joku elu agbeda na bi baba ku na bi be ku nu no pa de jo ke ke su emi o we di ma obula ebe ya mama na ma di ba de ku na ndi ma na mu na Nigeria agu de ibe na meji emebi aga di ku ogu ke je nje we ki do bi enu obula ta do so ye ye prediction na 31st. And to show that Peter be a smart man, my father is not a prediction. Even when father is calling it prophecy. When you pick man, no, you gain to offer. When you look see, enjoy you listen to the lyrics. Peter be a smart man. So, maturity with this and apia. Onye apia stroke, onye egbuchi ekwalia. Fara agwakwa egbokwe ogwu ko weli ifere we nyo kwara. Peter na agwa na oburu na emechazie hada he weli etu a ife awo nya
o wuteka onye na-achọ manipulate mmadụ fụ na onye na-manipulate mana chọrọ manipulate ekwechili so o wuteke and iwu ahụ ozonwuhe listen Thank you and God bless you. Ọrụ Chineke aga n'isi baza agakwa ọfụma ahụ ọ sị emedozie na nke a dịrị mụ na ya na anyị na-ekele His Excellency ịmara okwu na atọ ka shuga mana ọ bụ na ịdị oke efọ ị nabata ozugbo ahụ ibere oge nwayọ medo obere kampen na agụrụ ka ewekwa mgbe agụrụ na-adịrọ oima ibu na oge Jonathan na-achị agụụ dịkwa and achọrọ m ka Atiku bịa na-ekwu ya m na-enye anya n'ọnụ ka ọ gbakere mmachi ka ọ na-eji ime a ghara ile enwe gote nkịta na ogote nkịta gote enwe ọ bụ okwu ezigbo nkịta ebe so na o bụrụ obere ozi Atiku ziri gị ka part 2 eji eme baza ka baza agawa aga o nwere ozi Atiku zi ego onwe nke a ga negative then iwe wee gbaa ya listen so onye eji akọt teepu ma ọ bụ awa ọjị wee rue asị m hapụ na a ga eme nke ahụ o nwere ihe na-achọkwa adịbara ka ọ bụ mana anyị na-ayọ Chineke maka na Obi bụ he can save onye bụ ga-esave ihe onye a man ife a bụ no polite insult he can save maka na hapụrụ ego wee pụfọ ma Anambra atọ onye ya save ego mana ife ọ chọrọ ndị a deweta ego na-ewetali ya gọzie gị ka baza agaba n'ihu ama mgbe anyị ga-egosi ebe a ga-arụ projekti wa ịchọkwana m nkịta usoro gị jepụ aka praise the Lord amen ọ dị ụtọ Kanu who should be the chairman of today's day ziri ozi ịma na medical treatment o si nata atọpụtara nwanyị ebe mere surgery ọsị ma ya bụrụ otu ahụ bịara nsị mba na health ya ka anyị mkpa ọsị oke ya chọrọ dị delegate mmadụ ya chọrọ ịbịa ebe a either next week or next 2 weeks ya bịa ebe a ya nọrọ soro ka ụka kwuo projekti ya na-eji were ebe a nke a ka kwado m obi ụmụnne m Ọji Ụzọ Kalu was meant to be the chairman of the occasion. Ọji Ụzọ Kalu anyị ncha bụ ndị Igbo ma onye bụ Ọji Ụzọ Kalu mmadụ ka o si were chi abịa and then maybe they abụrụgo senator ọgwa na ya abịa following week or 2 no just nọta onye ọka bụ surgery why eji wee mee operation ọka ebu ebịa na ọsịa ya ebuzi na-abịa na ndị dị mkpa Rev na pick Ọji Ụzọ Kalu of all people onye Fada Mbaka choose to be chairman of his bazaar bụ Ọji Ụzọ Kalu, former governor of the state, one of our Akachaam. Amen. So anyị na-ayọ Chineke ka ọ gọziere anyị nna nwanne anyị nwoke Peter Obi ọ bụzi na Atiku anyị ga-agọzi ya agọzi ya mana gwakwa ya ọkụma sị ya na otu esi eje abụrụ okwu a ka nna m ga-ejere ụmụ ahịa na anyị si na ọ continue like this before 31st tere aka igwe amụma na odo ose eche kịta na it's already failed. You get it? Manya anyway I want Atiku ya bịa mgbe ya abịa ya agọzie aya agọzibe aya agọzie ahụ bụ weta ego mana ọ continue like this na 31st of December of that year n'otele aka igbu amụma. What does that tell you? N'ụwa obodo nke Chukwu na-ekwu ọ na-afụ na mma niile ahụ nya na-ezi onwe gbuoli onwe ọ mago what will be the outcome, especially when money did not drop. Echere 31st not continue like this na 31st n'aka and ndị nwa n'onwe nke gị amen. Brother na nwanne nwoke gọvanọ gentị Go strategize ya go ji nwayọ. It's not for okwute. Listen. It means you don't want to do anything for God. Yeah, I will not get it. It means you don't want to do anything for God. When I got to go that packaging, or pulpit banditry. It means he's not using God culturally loses or God you're not tenant fee or not guy now whatever that the structure or God.
ndị a na-eti mkpu ebe ahụ o nwere onye nwere signatory to account of adoration account na the bank? Solely Ejike Mbaka. Okay, let's conclude. Father, don't put the threat. I'm the nigga, I'm the president. I'm the president. Everybody back up. Okay, I'm the road of it. My name is political statement. Father, my man, I don't want to say. Peter Obi, I've never promised anything and failed. I'm a fundamental Catholic. You know what I'm doing? Come with me. What am I got? Praise the Lord. Onwe for ọzọ ndị na-aga election need inu. Onwe for ọzọ so-called Christians of Igbo extractions need inu. Ọkwa sịrị na onye nyalili jie ka ọ kpọrọ ọgọ. In other words, onye olile ego ka ọma. In other words, onye ka wote ego onye a ga-declare na 31st of December. Let me conclude it. Praise the Lord. In your capacity and what God has done for you, come on. Get one to okay, money get it because in here. Look at that. Iwe. God hates stinginess. Ebeka God ubale. Yeah, I'm otherwise, Ife ya azọ Peter Obi ndowo inye Fada Mbaka ego because they were a crowd that are watching. And otherwise, nine article will fail. People will fail. You don't need eyes to dream.